zeluo Igbo ndị nwere ekele mụnụ onye chiri ya zeluo onye bụ n'anya m ntị ya na ndụmọdụ ka m jiri bịa asị m onye bụ n'anya m ntị ya na ndụmọdụ ka m jiri bịa nwaokoro na-anya m ntị gị na ndụmọdụ ka m jiri bịa Nyenu monte dio nando mado kamu jiri biao Ifonya nene ya badanya gonya nene ya jisi geroluo Ifonya nene ya badanya gonya nene ya jisi geroluo Ifonya neme ya malu yalu na ke neme no mama o Aja Ifonya neme ya malu yalu na ke neme no mama o Ifonya neme ya malu yalu egwu nneti no mama bu malia Okoro da joy big game Imana kita di romono no welcome to big galuo Abawa da shidi game na kita di romono no welia One day you go fast and I do my discernible workshop. You might make it fast and I do my discernible workshop. Housewife and the queen game and I get that the Ramon no. Angalo malo. I say housewife and try to game and I get out the Romano no Angalo malo When I'm gonna try to game and I'm gonna put all my chachale When I'm gonna try to galo I'm gonna put all my chachale Agama kosi chaiti galu aguruma burolo machacha wimulia Oba babi de bu chaiti galu makawatisi ga welisio Nchotwa Babi de babu rolo mache makwanone dubalobio Twalo feko feyi sinobia Ewa kona kita di romano no Yeza ya melu bilie Bilie, ngwa bilie Bilie, ngwa bilie Bilie, ngwa bilie Bilie, ngwa kwadobe Kwadobe, aye kwadobe Kwadobe, ngwa kaijenu Kaijenu, ngwa kaijenu Kaijenu, ngwa kaijenu Kaijenu, ngwa kaijenu Kika dobi figalo Obodo nne mụrụ m ọkwụ ụmụ dị nka na-eke wee batazie n'uhu ego
ọ bụzi onye ka nchọ wege nwanne nke m ntị n'ọnụ n'ịga n'ọnụ Mr. Festus Obijiọfọ Umeakụ nne Ambrasito Disito igirigi ọgụ odogwu aha igirigi ọgụ oyi ati ide n'ịga dịyo adakwula Chanekene mi akụdike nwoke n'ugwu di m ọ ga-adịrị gị mma o Chairman, Chief Executive Officer, Chief for Investment Nigeria Limited, the Great Grandmaster in Taekwondo worldwide, operative leader of the most powerful security in Dallas, Medina, Texas, na America. Chief Coach, Fesito Sito, Abusito, Taekwondo Academy, getting a Dallas, at Texas. 6 down black belts in Taekwondo. Don't want them there, Alaska. One young man who did all well, he said, I don't say, I'm a police to this million. I can listen million data. If I'm in a Malaysian, I'll be a Kanjekene. Ambula Bumajabana Newly, Ihala Obama Potokane, Kankadi Nanulio Obonya Kancha Wajabe, one Nakamuntino, Nika Nunum Udokuna Cambodia. Nkuna Cambodia, Nkuna Malaysia, Nkuna Indonesia, baby. Prince Water, Ugochukwu, Igwanyeba. Ibe di maluge bonko, Ibata na Europe wande, Iri neme kalela kale, Nkuna Dubai, Igadi. Nkuna USA Odukwasi ni kalaka ibi na-eme n'ọbara ọkwa ịghọtalụ ndị na-enyere aka abalị ụba ju na-eme ọgọ oji moto eme ọgọ Nkuna si ni kalaka ọgwụ ọbara ụmụ ogbenye onu m ekele anyị banki izizi na anyị ikemo the president and chairman O1 Limited Dogwi Kalika Nejingemono founder, chairman, board of trustees Palm 8 Visions Foundations Dogwi Kalika Nejingemono chairman, chief executive officer Oswell Oil and Gas Oswell Group of Company, when you will leave, Nemuli no Mukalwa, in Anonu, Nko, Udoki Kalika, even in a Nokalila Kali, Agumano Nani, Magunyarongo, Mano Monilo, Naguya, Nobia, and Nakoa, Nko, you. Haji Ogudeli Osedum Obama Ibe Chidelu Kamunani Odukuno Gadrege Manu Yegulumsi Abubi Bela Biche Adi Metilo Fekekuo Odogu Kam Tileku Adi Bodogu Nanketi Ibe Tironeti Yasu Nove Yesu Mokorobia Jakenelio Yesu Mokorobia Nanambara Wojendo Bulubulu Nanambara Obama worldwide in Igadio Obama
Gabrielua Oswofia na Jakarta abia Kennedy Kirika nga mogali ya Wonya ngweli dosi no ngweli ibe Yesu mokolo bia Kennedy yo Obama Ijele miki na ogi Amalu milbige men obia kanja posigige Ndogwe katika no gaderege mwa Nne mologe no molo nwa Webu mebulu no nabanimo Imo State yo Mwe batani tato Azena kokwa Akumu ezaga kaneje Enuna oibo Obuzo nyeka nojebe Wanenge muntino nuniga nunu Yezi mu kwandu Haichi Ugojuku hebona mu kwandu Udokwa sene kalaka Chief Executive Officer Sticom General Services Limited Udokwa seno kaderege mma Yezi oyu mwelu na bobo Wonye mwelu gasi no mwelu mado Akwemwebe na South Africa Onye chigasi ndo chikwanimbe Ikukwama ndibo na Oda Gwata na Amsterdam Kendi na Holland yo na Europe Ndokwa singini kapalaka Ivo mine emelu mudipe Oyini manobu ya kanje keneo Onye jigiro jive Wetimote mogone kenemi Ihomi nemelu migbo Obi ya keji nesianya Na Amsterdam Wechiegi ikukwoma Ikukwoma nekuli boline Udokwa Senegalaga Akuba makunyeroi na Amsterdam Imanu no ponyilo naku ikukwoma Akuba makunyeroi na South Africa Imanu no ponyilo koro yago Rabu kenendilo Rabu ndilo kapa telefono Hafili sonu na muna kipoyi na bobo Ikukwoma sino kaderege mma Kenelu molda ugiyo Anita Judith Mwanazia Adadi mma no kaderege mma Okwa bala di mma na kudia ni ruo Mwanyoma ni gade Ikukwoma Udogu jere na mi chekenegi Udogu Yedi nge monuo Ikukwoma Ive na gine nuwa kanekuo Udogu wande mekeneni Unyoma ni gadio Professor Kennedy Chibuzo Fokansi Bilio Odilili walu na nyanda ya Udogwa sine kalaka Professor Chile lugo ngembu no yi Udogwa sine kalaka Ninopea Ike ngomambara no yi Onye ngolu nekene mio Prof Nnemuluke no moro nwa Onye ngwelidi no ngwelu mado Professor Udobi kali kane kenemi Onye omani kadelimo Dike ngomambara no yi Onye digi no ejikwalife Mba kenelu mlolo diyo Abara di mana kudia nilu Dr. Mrs. Martha Nnoma Fokansi ni gadio First lady ni gadi Onye mwelino mwekwalife Professor Ugodi nyelu nuwa Wene nobi ya kanjaga Isi mwenye omunati ya kanolu Kita di romonu nuwa Ifo nye nene ya badanya Onye nene ya jisige noluo Ifo nye nene ya badanya Onye nene ya jisige noluo Ifo nye nene ya
ya malụ ya alụ na nke na-eme n'ọmama ama o abịa ife onye na-eme ya malụ ya alụ na nke na-eme n'ọmama ama o ife onye na-eme ya malụ ya alụ egwu na-eti n'ọmama ama dị malụ ya Imana kita diro mono no nwoke nchọkwa ife ga-alụọ agbọghọbịa chi ife ga-eme na nkịta diro mono n'ọkwa ịnụrụ ya ọkwa ndị oyibo fasị na I do my discernible workshop Bekee fasị na I do my discernible workshop asụ wife chọkwa ife ga-eme na nkịta dịrọ mma ọnụ nọ agaghị galụ mmalụ asị m asụ wife chọ ife ga-eme na nkịta dịrọ mma ọnụ nọ agaghị galụ mmalụ me anụrụ m akwụrụ ọrụ ma chachalị onye anụrụ m achọ ife ị ga-alụ anụrụ m abụrụ ọrụ ma chachalị ọkaimaka ọsịchọ ife ị ga-alụ anụrụ m abụrụ ọrụ ma chachalị ya ọba abata ijebu ụchọ ife ị ga-alụ maka weta isi ga-were isi o ntị ọdụkwa bata ijebe abụrụ ọrụ ma chee makwa na ọ na-eduba n'ori o ọkwa atụọla ọmara ọmara atụọla ofe ka ofe ya isi n'ọfịa ịnọkwana nkịta dịrọ mma ọnụ nọ eze oyi ya mere bilie bilie ngwa bilie bilie ngwa bilie bilie ngwa bilie bilie ngwa kwadobe kwadobe oyi kwadobe kwadobe ngwa ka ijenu ka ije ngwa ka ijenu ka ije ngwa ka ijenu ka ije ngwa ka ije ka ị ga-achọba ife ga-alụ onye tinye aka n'ọlụ onwe sọ na